know what I'm about social media and then Ganiru. I told that touch. Listen, this is what I don't want. This is what I don't want. I told that touch from you here. Oh, sorry. Are you put that in your anishi? But issue. Are you getting here? Must I told that touch. Sorry, sir. I had the way for Nana and I can't be lot of Kelazo. Hey, Lanya. Young one up, Elena went set that he. Okay. You want to set that? Yes. Eh? Yes. I have a chair now. Come on, your camera, Teddy. My bingo. Sorry, sir. Ay, lazo. Done, no? Hey, listen, Lanya. Be aside that. Put it there. Put it reverse, Pia. Put it there. Let me get again. You wait. Nako nye koshi. That's mommy. Maga. What happened? Emaho. You went here. Okay, man. Very soon. No, I got very soon. I got for how. Come, Maga for Tala. Well. Then a lot is my son, Maga. A baby man came after la. You want to hope. You want to hope not to like after. What a phone again. Chidimonia. Chidima Harrison. Chidima Harrison from family of Gandine Otele. Gandine Otele. Lanya, Otemas when he can. I don't have it. I could be here now. Temas when he came up as when he came when Hannah self. Look at back up noticing him when Hannah. And let me Ghana again. I got put that very soon. Everything got put that. Everything got put that. Everything got put that. A boy had them when Hannah. When I copy. Man, I went like up, Hannah. I say, okay, me say I got put that where Mamu. Listen to me, hey. Let my bugger. Don't come here, la baby, beg them, hasse. Don't come here, beg them, tell Shabaman who knock a pigeon, I'm Ejo Kutemambu. Don't come here now, beg them, Sasha. Take Papa Marie pigeon white and the cherubim native, but in the mud. Bring up beg them, hash. Bring up beg them, hash. The wish got threat. The wish got threat. The wish got threat. The wish got threat. Imakwasi nwe ha nwe ike ilu odi echi na ga dị loyal to nwoke manage lower without ike na ara here with phone na ga lewe anya na phone ya mara onye ọtata ga wotu onye na atata ha asị them you nwe ha nwe ike ga kwa gasụrụ wogodo akpa yiri je mara gị na ike ga egosi na enwetara nwa ajaghị nga nọtọ anọ nwa bingo Prangi nwe ike na ara ga bịa nga asị ma asị maga na mpaga dị ndụ adị nna gị ọwa onye ara mba mmaga ọji agba ara ọmụ na gbara
I'm on Agbara, but not recovery. Like, I'm not joking here, be serious. Ebala Rambo. in a village. Chai, don't know. And on drugs. A lot going on. Ogundara. Chai. Oh, that's all. Are we hanging around American cake or Ngara Christmas. Ngara last day Christmas. So, mommy and the Tara. So, ara ntara mmada ọ na-eme m ọbịa mfu mmadụ na m ga na-ata ha arụ mgbe ọ na street na-agba ara yiri efe ndị ara. Elekwala otu isi gbaba, ele otu esi dewe gị n'ụlọ na-enwe onye elekọta gị. Mba, ndị mmadụ nọ nga apụ n'ezi, ndị mmadụ nọ. I'm not joking. Nwere onye nọdị gị ya kọfa bụ ihe ikwuge na. All they has help, but awụ ndị Igbo, awụ ndị Hausa. Has help. Onye achị na step agbatughị ọwụ has help. But ọwụ onye Igbo, ọ ndị Hausa. Don't joke with me, I'm not joking here. Ọ na Igbo. Ọ na Igbo. N'ikupụtala before, be honest. Yes, sir. Mmadụ ole ka ị tarala arụ? Aka nkwụ na village o. Aka nkwụ. Ga-eta ndị mmadụ arụ. Ị nọ na onye nwe ụlọ ị nọ n'ime ya na? Ọ daji m. Mpa gị? Ya hafụ gị n'ụlọ ya, ọ dewe gị na psychiatric hospital. Mba, ọ just bata like even in the port. I just because I'm not a village, so I'm upon the boys na village. So team na moto, team na flights. Yesterday, yesterday come back. But as next week, okay, working name Ogwara na village. Inga next week, not like 2 weeks in town. Okay, now it's like I'm going to share the Maya Galomalo. But I'm sure you know you got love him for who I am. For who you are. Yes. But don't worry. I said you can find love anywhere. Them you want being going around. Don't worry. Nara bagage. What I don't tap from work up. What I don't. What is the working? I'm not saying. Okay. What is a cut of your cap? I'm able. Don't worry. I got love for who you are. We share the Wagaman. You love for who he is. I do. We share the Gamma. And when I walk here, love for who he is. I got big one say it to an I love for who you are. When he came, when Otele, when Hara, Shabba, Shimbaka, who get what is at the mother. Get some, I eat away, I love for who he is, for who are. I got with temporal wing, Mamaho. Go bring your medicine, got with temporal wing, Maho, when you're boss, so don't waste my time. And on trust, Ebianga Mitchell, I'm working out love for who you are, for who you is. Mother like a love roller for who you are. But we share the gamma. Araba like an ebele to me lady. Don't waste my time or don't waste my time. The little Zana. It's okay, large, it's okay. Oh. No, walk from Pagan or walk with Gamma. Oh, I won't pagan or agua. Bonkum. Ginana again or agua, Dara. My parama, Mogum, area or Tadia. I thought you were joking, Donna. Child. Oh, okay. Hell. No, it's okay. Nah. Yana Pay, when you're treating more water, I gave what I when I been got directed in na. Eh? That man, I check on the Jemenkia, will win na do. Munyara to 18. But I want to make it a time again on good, but I want to shame again. But like all the young boys, I'm from your boys now, name him somehow. A bregu. The larger pro line. You want Mamma Jaga straight called Jaga Wawa. I got that. They should be Arabaga, my sister. Don't know. Okay. Mubiro Boga, Mubito.
May not say so. Don't waste my time. We don't fall. We'll get the anguma. Elehe kanano. Ana come down. Take this thing now. Mbaka Zule. Bagaramba. Atakwala mmadụ here. It's okay. Genotype again, it's okay. But mmadụ letra la gị kemara mmadụ ole ka enyerela. Aka nkụ. Ya? Aka nkụ. Ndị yi ga ka nkụ. Before ara agbamaga. Okay. Ndị so kpụmụ na anyị edeti ndị dị tọ so achọrọ m ndị dị ito ogologo since ndị soro kpụmụ na bịa my life achọrọ m ndị soro kpụmụ ọzọ. Dwarf. Dwarf na anyị. Iwe. Bawa ha dwarf ole yirela na kemgbe ị pụtara ụwa. 5 naira. Otele Rozana. Ese? I got more for her now. Oh yeah, number 1 is all 5 naira. My first boyfriend with 10 naira. Otele Rozana. That boy yira akodo. Second one with 5 naira. So True ha yire ge. Can't go in nice can't not her. So ka kolu. My sister ara water could let me tell you the truth. E hapụrụ oke bejo. Ha na-agbaba gị n'ike. Ga nọrọ ndụ to oke bejo agbaba ma oke bejo agbaba macha gị n'ahụ. Ga bịa nga bịa mepe ọnụ bịa kpọọ m sị ọwụ n'ụta ka onye ara agbabara na gị na. Ga n'ụta no oke bejo agbaba that's no urukodi no na-emechiri gị anya. Ị gakwala n'ụlọ arụsị nọ hụ ya na-akpọ deity ga nọ na-eburu arụsị nọ dege sị gịnị ayị ma 5 naira 10 naira ihe ọwa ezigbo aha deity abịa deeti na aga mee aga ọ na-ekise gị ikpere ọwara ya gbaga gị sịwakwa mba iji gbaga na ahụ adịghị 5 naira 10 naira look at naanị aha ndị kpọrọ na that's a red flag my sister ga-aga ebe ọzọ ga-achọrọ dị ọwụ nga ka ị ga-eme no I cannot no ebe ị nwere obi gị nwee God oke ebe eji agbaba gị n'ike gị bịa nga bịa nwee God egwu ụmụ Igbo say that deity ya gị 5 10 naira ya wando mere ihe ancestral ogugu kọtara abụrụ ọnụ 5 naira bụrụ m ọnụ ọ sị mmiti anybody gaba misa ga-anwụ ọ bụrụ m ọnụ onye bụrụ ọnụ 5 naira ọ bụrụ m ọnụ n'ime iti onye meet anybody gaba inside ebe a ga-anwụ inside the paper aha ebe ọwụ inside the paper Otele inside Otele gị na ọ ga-anwụ release aka gị ndị Igbo nke ọbụla m na-ekwu n'eti ise weli aka gị elu ka ọ bụrụ ọnụ ka ọ bụrụ gị ama ma ya mere gị ara weli aka gị elu aka gị taa repeat after me I kpaa aha gị kpaa aha nna gị Chidimma Chidimma ụbọchị taa olupaipai olugwugwu akpọkọ ụmụ unu lekwanụ nwa okebe ejọ kemgbe ha kwubiri okwu n'isi m ndụ mma ngasa ndụ m enwe nkasa olupaipai barabịa asị gị bịa ugbu a bịa olupai oyo mgbe atụtụrụ ndị ọya tụtụrụ ha abụọ tụtụrụ mmadụ abụọ bụrụ gị ọnụ tụtụrụ mmadụ abụọ bụrụ gị ọnụ oke ya 5 naira 10 naira unu gburu ha were ha mere Monday hama mere ha fata eme ha in ha were ha mere Monday hama oke mere ha ote hama ọ dị ka ịlọ ọfụrụ ndị a were ha mere Monday hama Chineke agba gị ọkụ oke mere ha mee ote hama mmadụ abụọ abụrụ gị ọnụ tara gị
atabeghị m. Ha atabeghị. Ha atabeghị ha abụọ gị ọnụ. Ọ maka ị na-enwu ha. Maka inye ha abụọ gị ọnụ. Cause bụọ ha ọnụ sị from today ha ga-awọ Monday hammer. From today, a ga-asọ mkpụkpụ, a ga-eto ogologo ọzọ, a ga-asọ mkpụkpụ. A sị ha ga-awọ Monday hammer. A ga-abụ Monday hammer. Amen. A na-ata gị ji anyụ. Ego enyela odi mkpu ị na-eti. Mpamo. Kele Rosanna. Ese? Mpamo. Mpage. Mpage na-agbara unu touch. Mba like. Oh my. Mpage na-agbara gị touch. Ego enyela mkpu ị na-eti. Kese mpage Chineke agbaghị ọkụ. Sorry sir. Mpage na-eji ihe touch ma enyi gị nwoke tamaga. Tenele ihe wụ mpage. I'm used to this. I'm used to it. It is used to it. Yeah. A na-ata gị ga na-echeta mpage. Spell lawyer. Mpam. Spell onyonyo gị spell dati mkpu. Spell gịnị? Chineke ga-agbaghị ọkụ here. Spell dati mpage. Okay, M-A-P. M-A-P. Chizolishimo. M-P-A. Genotype. Blog group. Amamu. My blog group. After gị gakwa ụlọ ọgwụ na-aṅụ ọgwụgwụ ọkwa ịmasị ahụ adịghị mgbe kpọọ nọmba gị nna ọ by lock nna ọdụ na ndị Igbo a na-alụ ndị ara but kpọọ nọmba 080 88 76 82 87. Congratulations. Bishop, good evening. I'm going to be back. Okay, man, I will let back up and you one in them guarding room and interview. I had to wait for Nana and get below to the last. Hey, I'm on a wall, knock down wall, last one on a wall. Enye eleghị ji dịrị ndụ na ọ ga-eyi onye mere autopsy. Eleghị ji dị ndụ ye onye mere autopsy. Wepụ aka n'ukwu gị, wepụ aka n'ukwu gị. Eleghị ji dị ndụ ga-eyi onye mere autopsy. Otu aka dị n'otu ole. Tọ n'azụ. Were kọdị reverse bịa. Lewa anya front. Ozuele. Then let him and ihu your face. Side ihu gị ji onye mere autopsy azụ abịa de knock onye sheshi alụga. Ota ka ede. Network, phone. I'll bring you down. I'll bring you down. If you have a call, maybe to here. I think I'm calling network. That would have phone, okay? Mba. Let him from your face down. Gio Yemen autopsy. Why? Bishop Otakam the man. They were phone of money. Who? Favor, yeah. Favor Chukwumereze. One year ben. Amonya Abia State. A ben Abia. Amonya Bende. A ben a bender. Alai. A ben alai. Amabwa Kolufu. It's you more left. Amube Mwa. A wapple and wambo. Mba. A garola Quamahadu.
Hello, la kwa mahadum egra. Federal Polytechnic naked. Gene ka ekro. I'm 300 level, but I got business administration. What is business admin? What is business? Bishop Amam. Ega Federal Polytechnic naked. Then Federal Polytechnic on a 300 level. I'm not making do. I'm gonna achieve Baba, but a baby mo. Eka na te babe. Megade. Ega de amwa na akporo no ya. Ke beranga imute diga akporo ya ge pama. Amanom Bishop. Emmanuel. Ti yiro nde ngo diabetes. Beranga begbam say Emmanuel. Hey. Bendi shiga. Ihu ge buru cha pa ma ge bianga bia kwam say ma. Gele ke ponono a. Owe ya punon. Tas non ge kwa ko ge buru ihe no na ataga hia Chineke ba. Bishop owe ya punon. Ma hu ezegi. Enya waputa na ezegi Chineke waputa your titi. Ije yi pant. Anyway, you pant. Ibala akwula mbụ. Mba. Imele nwanyị na nwanyị mbụ. Mba. Gị na nwanyị ibe gị lụọla ọgụ maka amụ mbụ. Mba, ndị ma lọgụ maka amụ. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Bishop Amam ihe o. Ihe nwoke lakịrị na-eji aka ga-agwa okwu ka o kwere gị. M na-agwa ya. M na-agwa na laikiri m ya. Ele otu isi confront nwoke ya ọ na-ehu nwoke lakịrị. Mhụ ya masị ya, hi, can I have your number, please? Ụmụ nwoke ole ka ị merele ya? Naanị ofu. Ịgbala ajị. Ese Bishop. Ịgbala ajị otele. Ịgbata nwoke ahụ enyi, ọ gị na-ata nwoke ahụ emere ya ihe niile ka ya na-emere gị ka ọ gị nwa ga-eji aka gị na-emere ya. Mba, mụla ya taa. Nwoke ọ bụla ị gbara enyi o mecha kwere gị na ya taa, ọ gị ga-emere ya ihe ka ya ga-emere gị ihe. Ọ ya na-emere m ihe. Okay, gbakwa enyi ya eme gị accept ya bịa mewere gị things. Okay. Agụ nwanyị na-eji aka achụ nwoke ekwe. Nwoke ahụ ejikwa aka ya nyewe ego mewere ya ihe. Gịnị ka ị na-arụ? Gịnị ka ị na-arụ? Ana m ere akpa online. Mma gị na mpa gị dị ndụ? Enwere nke gbara ara? Mma m na mpa m. Nwere n'ime ha onye wu onye ara bifo agwọ ya? Mba. Mma gị ọ nọtụla n'ihu unu weta ụmụnne gị ha anyụ ahụ? Ha anyụ ahụ ele ihe unu na-agwa ha? Thank you, ma. Mpa gị onyụọla ahụ n'ihu unu mbụ ngunu riri nri? Ele ihe na-agwa ya mpa gị ma onyụ ahụ? Thank you, sir. Mmadụ ole tarala gị? Mmadụ atọ. Aha? Kennedy, Okechukwu na Emmanuel. Iji aṅụ amụ? Mba. A na-ata gị ejikwa anyụ? Ana m anyụ. Ị ga-enyo ele mkpughi? Elekewu ego gị ihe ọmụ ga-egwu. Nwa ihu ya kwara ihu echi chọchị ya tiyiri onye mere autopsy nwe dị good homing nwe dị good morning. Dem you get bianga home lekwa onyunyo
Oh, ya the konye chore go bust around. Oh, yeah, spell all that your homie. Oh, yeah. Eh? Spell all on you yoga chile kabagoko. H. Ah. Ogula. Hmm. Genotype of A positive. blood group. A. O positive. Boy, your phone number. 070 5467. Mpowa Bishop. Bowa. 070 54674819. Yambugi Beba. Yes, sir. I chum that touch. Ish. Like I chum that touch from you. I didn't do one. I didn't you walk and walk. Take it, I got wrong with him, gay your band, gay ye, onyaj. Don't come here, get bed church. Without makeup and when I hope I who it's onyaj frato from all on them way. When you were Bishop. Damn you, why get you young at Takoshigramese? Bishop, what am I going to do? Give me a matrat. Sorry, sir. Is it? When you were, sir. A lady you grew before. I was immediately confused. I be a mayor. Very confused, like a machine who. Ba. Eh? Oburaya. Imaka. Not criminal. Oh, the Canberra at your Bishop in the movie. Ibewe ba palekoti you ebe gro konye be apa. Ibewe ba pa ihu ga no la konye be ala mmiri. Bishop abụ m ụmụazị nka bụ n'obere nwa na nka bụ obere nwa. Kwesịrị Iwe obere nwa. Na ebe gịnị mere go obere nwa? Iwe obere nwa ga akpọpụ imi. Iwe wiche obere nwa kwe ka chanku anya na ya tewe phone na na ka piloto ka ela aso. Gịnị nọ n'okpuru ihe a? Okpuru ihe a cotton. Ewen iwe Bishop. Onye ahụ na ọ ga-asị afọ dị akata from that place. Ebe a nwa apụ ebe a. Enemy of progress ebe a pụọ. Otele Lozana. Chief ntụtụ ka ahụ back. Tanazo. Whatever reverse bia. Got the front. Gato front. Lewanya front. I went party. Hey, man, maka you came there shake. I went party, mjuage went party, chile kabagoko. Hey, man, Bishop Neya. Gap front. Aha. I'm Chiamara. Chairman onya. Ogbonna. Wonya be. Onye Imo State. Ebe n'Imo. Onye aka ọkwa. Ebe n'aka ọkwa. Onye ụmụ ọkwara. Ebe n'ụmụ ọkpara. Onye ụmụ eze shop na. Ha? Onye ụmụ eze shop na. Ede afọ ole. Adị m 27 years. Nje jọrọ ele onye oshi n'aka, ele onye matara ya n'aka ọmụma gị kọmpa gị. Wepaka n'ihu gị, wetu aka n'isi gị. Wepaka n'ihu gị, wetu aka gị. Njụ aga ajụjụ gị were aka clean. Bege ha akwụ ihu gị adị like this. Bege ha akwụ ihu gị adị like this, Chineke agbaghị ọkụ. Mgbe gị si hit m gị.
Ndị jọrọ lo onye isi n'aka ya weta mma gị kọmpa gị. Kalero sana. Daddy go. Ya wa isi akwa ibe gị. Leka ọ daddy go. Maka na asị m na enyi m daddy m kama daddy m anwụ gụọ ya bụ ihe eme iji echitere m ihe echefu. Donna mam sị nna gị anwụ na. Donna. Gịnị gburu nna gị? Poison. Enyere ya eri ka ọ ṅụrụ ya aṅụ. Ọ zụtara ebe ọ na-arụ ụlọ o finishiri ọzọ ụlọ ya ebe a bụ ọchọsi nọ ọ na-arụ ụlọ ya ọ gazi ebe a ọ bụ na o wee ihe kere eke ọ fụrụ ya ọ pụtazi ọ ya bazi arụ ọnwụzi 41 years ka ọ dị wee nwụ. 41 Donna atọrọ m nna gị nna. O nwebeghị ihe ọ bụla o mere njọ just wụsara mma m 8 children. Ya bụ onye gara bite nje ya n'aka buru. Ya a na-akpọ m anya moto mpachi na mpa m na ya moto. A na-akpọ gị gịnị? Anya moto mpachi ọma. Anya moto mpachi ọma. Dutu iyiri ya. Isi oke. Asị na anya m buru ibu ka anya moto mpa m like touch. Cover ya is okay. Cover iji eyelashes cover anya moto mpachi ọma na is okay. Afma. Emehụ gị mekwuo ya stand nna ka ọ ghara iji ike iyi ya. Nna. Anya moto mpachi ọma. Bitere njọ n'aka mpe ya. Maga alụgharịrị di? Mba. Ụgbọ alụgharị di. Ụlọ ahụ mpaghị kwụsịrị ịrụ na mmaga ọrọchala ya kwaba. Mba, anyị nwa bụzi ụmụ ya na-ehepụzi ya edozi the place. Onye ara nọ na family mpaghị ahụ ma nke mmaga. Dede, ị na-echetakwara m ihe o. Ele ka m chetakara gị ihe Chineke agbaghị ọkụ this girl. Ọmụ akọrọ ndị mmadụ hara n'ụlọ unu. Ọ nwere onye ara nọ na family mmaghị ma mpaghị. Onye? Ada nne mpa m nwere ọgwụgwọ. Ozole tetrele my all tetrele my all Ozole my Ozole abakwa msara baga talle pagi Ozole Na seka coordinate we mebe ide ebum na coordinate we meba. Ozole abam sara bola talle pago ya baga tare papara abam se paga talle pago yara Aya uterisa onwugo. It's okay. Ozole my sister. Aya buterisa. Ebele Ebezina ebe. Ogwa kosre. Ibe ya di tolale la family look at therapy. Ọ bụ na ara ndo otelo ndo. Ibe ya di la family look at therapy. Ebezina akwụ ebe ọ na-ewute m n'obi m na. Dale pap chica. Nke gosika. Nke m Teresa. Le bonombage. Imechabe m interview Bishop biko. Gabai wo nyara. Family look bonombage. Asị gị na ọ pụrụ na adọ ọ na-emecha metome na kamera o mechazi ọnwụzi asị na ihe mere eme kama na ọ dịkwa mma ọ mụtachiri ụmụ n'ụọ dị Oke ọbụbe na adọ. Mba ọ ihe mere eme ebezina O je wute mamu ndị family ha ara ya n'ime. Ara dị na bai. Agate pagi wo no onye ara na. Mba ọnụgo dị nụchazie ego mụsizie nwa bịara mee ya dị ti na-eme maka na ọ maka ife ya o tokwuru nwa gwara gị eziokwu. Letra la gị.
Bishop, so ụmụ nwoke 5. Anatageji anyo. Yeah, now. Again, you let me know it. But the guy, yeah, now you have to spy. He gave me a corner bar. Genotype okay. AM. Blood group okay. O plus. I have one number. 080 6110 4642. Ọgwụla.